Rabunia Kadeno. What do you need better than Joe? Isana.
ọzọba bụ eziokwu Ikechukwu Ramale obodo bele na njọ n'ugwu ọbara tụle Chief Ikechukwu Ramale ọbara tụle ọlụmi ọbara tụle ọbara tụle Chief Ikechukwu Ramale ọlụmi ọbara tụle ọbara tụle
ọba Chudozie nwa ngwa ya dịga na tọpụ dị ndị ilo njọ ododo bele na njọ itie gị etie nsogbu ịrapụ ya rapụ ọtagbuo gị Chief Ikechukwu Ọramala ọmụnwa mara onye ezi omume ya mara onye ezi omume ọmụnwa bụ ibe ndaba ọ mara onye ezi omume ọ mara onye ezi omume ọmụnwa bụ ibe ndaba ọmụnwa bụ elu dike ndị asịla na nkụ ihe akụ ji eme ile dị ya n'aka Ikechukwu Ọramala egwu na-akpọ gị na ndụ na ọ bụrụ n'ọnwụ onye ji bịa be gị bụ Monde nwanne gị Monde na-emele m akwa n'afọ onye amalụgo na-ebugole nwanne m na ndị ilo oge ahụ gbagbo ihe mgbali Monde nwanne gị ga-eje n'udo nata ego ka o bili ma ọ ga-anata
gwara ndị kidnapa wachala ndị dibịa wachọrọ ndị olu oyibo wa na-eri ego anyị obodo na ibere na njọ onye gwabadụ nwere obi ọ ga-adịle gị mma n'ọkụ ga-apụda nwama m ịmụta oge nwa bụ ọbara alụ onye na-aga n'ọkọ na-azụ ugbu anya onye na-aga n'ọkọ na-azụ ugbu anya ụga mmadụ ude mmanụ oge na-aga ya ude mmanụ oge na-abanyara iwe a egwekwene ka a si mee gị mbụ ka emee gị nka ude mma ka m na-agwa akụrụ na ose n'aka gị ka m na-agwa ya ude mma ka m na-agwa ya Engineer, I don't know God. Engineer, now God, I don't know. From on your
baby. When the mother wonder, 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 is you got you? She moves on. Not